Jụọ Obinna. Ezigbo nwa afọ Igbo anaghị agbufuo rachalụ. Ndị ọma m ji eme ọnụ, eji m n'aka na ahụ zuru onye ọbụla oke. Amakwa na ihe ị tụrụ n'ahịa bụ ihe a zụtara gị. Taa, anyị ga-eleba anya na mmalite akwụkwọ Jụọ Obinna nke Maazị Tony Ubesie dere wee mabụrụ ihe mmụta dị n'ime ya. Onye ọbụla gụrụ akwụkwọ a mara na ọ bụ maka Obinna, nwa afọ Igbo bụ onye ụjọ. Na mmalite akwụkwọ a, ogbenye anụ bụ otu nwa agbọghọ bụ agbata obi Obinna bịara metụ ya aka n'ubu ma jụọ ya ma ọ ka nọrịrị. Ozigbo aka ya metụrụ ya, obi amapụ Obinna. Obi ya malitere taa nwa agbọghọ ahụ ụta, tinyere ndị ọzọ na-ajụ ya ajụjụ ahụ ma ọ ka nọrịrị. N'uche Obinna, ọ bụghị naanị ya bụ sọ nwa okorobịa kwesịrị ịnọ n'ihu ọgụ wee na-akwa mgbọ ka nọ n'obodo ha bụ achị ezonarị ndị amị na-abịa akpọrọ ndị mmadụ kpọga ha ebe ha ga-akwado ha maka ịga lụọ ọgụ. Otu Obinna si were atụgharị uche na mbido akwụkwọ a, ị ga-eche na akpọrọ ya asị. Ma mgbe ị ga-agụrụ gawa ka ị ga-eji amata na ọ bụkwanụ onye kpara nkụ ahụhụ si ngwere bịara ya oriri. Ogbenye anụ chetara Obinna ụdịrị ọnụ ọ nọ na-etu tutu agha amalite, otu o si kwuo ka ọ ga-esi gbakọta egbe jekpụta ndị iro n'aka, ka ọ ga-esi lụgide ọgụ eme ya ọchịagha. Ogbenye anụ rụtụkwara Obinna aka n'ihe bụ isiokwu anyị mgbe ọ sịrị, ọkwa ọnwa 6 bụ ihe ọgụ malitere, ị ka nọrọ ebe a soro ụmụ agbọghọ na-akwọgarị na-ele ya anya n'ọnụ niile ị tụrụ. Ọ bụ mgbe ị gụrụ akwụkwọ gawa ka ị ga-achọpụta na ụta adịghịrị ogbenye anụ ma ọlị. N'ọbụ Obinna metara onwe ya ihe ọ na-agha maka nwoke bụ onye ụgha. Otu mkpụrụ eziokwu adịghị ya n'ọnụ tụmadị ọhụ ogbenye anụ na nwanne ya nwaanyị bụ Nnenna. N'uche Obinna, mgbe ọ na-etu ọnụ ele ya anya, ọ maghị na agha ga-esu. Ọ bụ mgbe agha suru ka o ji wuo onye ọbụla anya na ọ bụghị egwu eme, ka ndị mmadụ malitere chetawara ya ihe ndị o kwuru ọ ga-eme mgbe agha bidoro. Akụkọ eju ya ọnụ. Ọ bụ ya mere odee ji sị, Obinna amabeghị na ọgaranya kechaa ekpe hapụ ịnwụ, ihere ọnwụ egbuo ya, maka na ihe bara mmadụ n'ọnụ arapụtaghị ya, nke si ya n'ọnụ achịpụta ya okwu n'ezi. Ọgaranya ike ekpe pụtara ọgaranya ike ihe ọ nwere. Ọ kechaa ya hapụzi ịnwụ, ụfọdụ ụmụ ya ndị anya adịghị mma ga-anọ na mwute malite imesi omume adịghị mma. Ha ga-achọ ka o mee ngwa ngwa nwụọ ka oke ha wee ruo ha aka. Ma nke a abụghị isiokwu anyị. Ihe m na-ekwu wee bụrụ na ezigbo nwa afọ Igbo anaghị agbụ chalụkwa. Nwoke ọbụla bụ onye Igbo ekwesịghị na-ekwu okwu ka o si masị ya, maka ọ bụghị ịgba egbe ọnụ ka okwu dị na ya. Ị ga-emenwukwa ihe i kwuru na ị ga-eme ma oge ruo. Abụkwala Obinna nwoke ọma. Dewekwa ire gị duu. Abụla nwoke ọnụ ya na-agbakọ ụkpaka. Abụkwala onye ọtụtụ okwu. Bụrụ onye ji ihe ọ na-eme were ekwu okwu. Okwu ọnụ gị alapụta na gị ka Obinna, uche gị dị ya. Ị gụọla Jụọ Obinna nke Maazị Tony Ubesie dere? O nwere ihe ị chetara mere n'ime ya? Ka o nwere ihe ị mụtara n'akwụkwọ a? Zitere anyị ozi n'oge ozi. Ya gazie. Vidio a bụ nchịkọta na nkọwa mmụta sitere n'akwụkwọ Jụọ Obinna nke Maazị Tony Ubesie dere. Anyị ji ya mepụta ihe maka mmụta, nnyocha na ịkwalite asụsụ Igbo. Anyị na-asọpụrụ ode akwụkwọ a na ọrụ ya n'ụzọ ziri ezi.